it can only get better. Some maka ọ ga na-adị. O nwere testimony m wetara unu. Unu echeta video ndị a nwe mental health mpost. O nwere eme video asị gị share ya maka o nwere ike ọ bụrụ na mmadụ afọ ya na page ọfịa na page gị nwa. O nwere ndị si through that video wee bịa kpọrọ nwanne fafa na just 2 years all the way from Imo State. Ka ebido wee chọbịa maka gị na maka na unu share the video melo the family ji wee fịa. So the family si mụ kenesi all of Zeus family na ya sokwa na proud of Zeus family afọ onwekwu ihe ọzọ njibịa nsikwa na ọka nkene unu na ọkwa unu mere ya na ọ bụrụ mụnwa mere ya maka ọ bụ unu na-ashịarị ya adịla nsọ na parents this boy ka ịchọta ya ọ mpịa bi ya anụnwa na the boy ebe akpụghị ya isi fakpọlụ gị anachibe azụ all the way from Imo State. Ọ sị mụ kenesia unu mụa na-ekenekwa unu n'ụzọ pụrụ iche because it can only get better. Oito dike bụ ọlịa chukwu gosikwa unu melu unu ife unu bụ n'obi na-abụrụ njọ. Ịma ihe a na-asịbụ na mmadụ nwere ego na-eme ọfụma na biznes anọkata ọyọba nni ọ ife a na-aka ọsị ya ọza mme vidio ife anụnwa ihe a ngwa afịa mmadụ bụ ihe dalụ na ya pụrụ ya nnukwu mmiri na-adị na-adụ ebe a ọ fom ifo bụ ihe drayịlụ mmiri niile a ọ ngwa afịa mmadụ bụ ihe a nke abụla izi nke abụla ebuọ nke abụla nke ịtọ ngwa afịa ndị mmadụ na-adị na-ada ebe a nụnwa wee na-ayọsị onye enyere ebe a n'aka ọ n'oligo ego ka ọ na ọmarọzi na ụzọ adịlọ mma biko nyelu m aka tag ya na-edumoko tag ya alụmo Dave Omai Minister of Work si fana stress nwe ogoli nsala. Must I be coming here repeating myself always? Must I be doing video in this particular road always? You people are stressing me. This is someone's business. Ọ bụ na daddy gijesi afia bata ọ sị gị na ngwa afia da n'ụzọ. That's oge a ka ya aghọta ihe m na-ekwu. Maybe na your daddy na-enye gị nri now. You don't want what people are passing through. Now hold up. Don't here I forget to hold up. Here the only road leading from west to east. You can go see your from Millie Nazolo Yana, one no yan, what a former. Then the Kuebequalo moto, Makamoto Dalada, Ayalo, you may go on a side mirror trailer, you may go on a class trailer, you may go on a to wear copotia, you may go on a your panel bit or wear copotia. If any no one government in a payment, you people are not working well. Let them tell, I don't want to know who is in charge in this place, but let them tell the person that this road that leads from west to east, that the person is not doing anything. Here no one for Demok Junction or Demok by Summit Road, Delta State Asaba. Abone na afana saye ya na moto nuance. You are not working well.